ka ngọzi nke onye nwe anyị Jesu Kristi n'ịhụnanya nke Chukwu Nna n'ịdịkọ n'otu nke Mmụọ Nsọ na-enye dịrị unu niile. Ụmụnne nna Kristi, otito dịrị Jesu. Tata bụ ụka nke abụọ n'oge olileanya onye nzọpụta anyị. Tata ụka na-agwa anyị ka anyị dị kwado ụzọ ka ọbịbịa nke onye nwe anyị site na nchegharị nke ime obi na nke mmụọ. Anyị na-achụ aja misa maka ọdịmma nke anyị niile. Ebumnuche anyị ji gbakọba ọnụ n'ụbọchị tata n'ụzọ pụrụ iche anyị na-echeta ezumike mkpụrụ obi Emmanuel Okeke, na-ayọ ngọzi nke Chineke n'isi St. Fortunata Igbo Community dịka Mr. and Mrs. Emeka Ifebisi yọọ ya, na-ayọkwa odudu na nchekwa Chineke n'isi Chibụzọ Nweke na ezinụlọ ya, ka anyị natazi isi atiezie mkpa ndị ọzọ anyị bugasị n'uche. Ụmụnna, ka anyị kwado onwe anyị nke ọma ka nnukwu eme nke Eucharistia site n'ikwupụta njọ anyị. Onye bịara n'ụwa ịzọpụta ndị lụghara elogha, onye nwe anyị mee ebere. Onye bịara n'ụwa ịtọghata ndị ome njọ, Kristi mee ebere. Onye nọ n'aka nri Nna na-arịọtara anyị Chukwu arịrịọ, onye nwe anyị mee ebere. Ka Chineke jike niile mere anyị ebere, gbaghara anyị njọ anyị, duru anyị na ndụ ebe ebe. Ka anyị rịọ arịrịọ. Chineke pụrụ ime ihe niile, Nna nke ebere, ebe anyị ji aṅụrị na-agbago ọsọ ịnabata Kristi nwa gị, biko wepụrụ anyị ihe niile na-anọchiri anyị ụzọ iji aṅụrị anabata ya, ka anyị wee keta oke na amamihe ya iji binyere ya n'alaeze n'igwe. Site na dị nwe anyị Jesu Kristi nwa gị, onye gị na ya dị ndụ na-aghachi n'ịdịkọ n'otu nke Mmụọ Nsọ Chukwu, site n'ụwa tụwa niile. Ihe ọgụgụ ewetara n'akwụkwọ onye amụma Aịzaya. Ugbu a Chineke unu na-ekwu, kasienụ ndị nke m obi, kasienụ ha obi, gwa Jerusalem okwu ruru ya n'obi. Kpọọ ya oku, kọọrọ ya na oge ekenyere ya maka igba ohu agwụla, na akwụọla ụgwọ njọ ya, na ọ natala ọpịpịa mmaji abụọ n'aka Onyenwe anyị maka arụ niile o mere.
otu olu na-eti mkpu sị, kwadoro na onye nwe anyị okporo ụzọ na mbara ịkpa, buorenụ Chineke anyị ụzọ awara awa eguzosiri n'ime ọzara. Kpọjupụtanụ ndakpụrụ ugwu niile, kụrienụ ugwu ukwu na ugwu nta, meenụ ka mkpọmkpọ ala dị rarịị, ka ugwu n'elu ugwu n'ala hara otu, ka ebe gbagọrọ agbagọ guzozie eguzozie. Mgbe ahụ ka a ga-egosi ebube nke onye nwe anyị, mmadụ dum ga-ahụ ya, n'ihi na ọnụ onye nwe anyị ekwuola ya. Gee onye ozi ọnụ Zayọn, gbagoro n'elu ugwu ukwu dị elu. Gee onye ozi ọnụ Jerusalem, were oke olu tie mkpu, na-atụghị egwu ọbụla, gwa obodo niile na ala Juda, Chineke unu nọ ebe a. Lee ka onye nwe anyị Chineke ji ike ya na-abịa. Ogwe aka ya na-emeri ihe niile ka ha nọrọ n'okpuru ya. Ụgwọ o ritere na mmeri so ya. Ihe o ji akwụ ụgwọ mmeri ya, ihe o ji ekwu ụgwọ mmeri bụ ya ụzọ aga. Ọ dị ka onye ọzụzụ atụrụ na-azụ atụrụ ya. Ọ na-ekuru ụmụ atụrụ ya n'aka, na-akpọkọta ha, bịakwa na-agụrụ ha n'ezi obi, na-edute nne ha ebe ha ga-ezuru ike. Okwu nke osebrowa. Onye nwe anyị, gosi anyị ebere gị, nyekwa anyị nzọpụta gị. Onye nwe anyị, gosi anyị ebere gị, nyekwa anyị nzọpụta gị. Aga m anụ ihe nke onye nwe anyị Chineke ga-ekwu, olu na-ekwu maka udo maka ndị nke ya. Enyemaka ya nọ ndị na-atụrụ ya egwu nso. Ebube ya ga-anọgide n'ala anyị. Ebere na eziokwu ezukọtala. Ezi omume na udo ebiela ọma. Eziokwu ga-esi n'ala pulite. Ikpe nkwụmọtọ esi n'eluigwe na-eledata anya. Onye nwe anyị ga-enye anyị agamnihu. Ala anyị ga-amịta mkpụrụ nke ukwuu. Ezi omume ga na-aga n'ihu ya, udo wee na-esota na nzọụkwụ ya. Ihe ọgụgụ ewetara n'akwụkwọ ozi nke abụọ Pita dị nsọ dere.
Ndị enyi m, unu echefukwala ihe a, na n'ihu Onyenwe anyị otu ụbọchị nwere ike ịpụta nnukwuru nnu afọ dịka otu ụbọchị. Onyenwe anyị anaghị egbu oge n'imezu nkwa o kwere, dịka anyị si ekwu na mmadụ na-egbu oge, kama o ji ndidi na-edi unu niile, maka na ọ chọghị ka e nwee ndị furu efu, kama ọ chọrọ ka onye ọbụla gbanwee ụzọ ya. Ụbọchị Onyenwe anyị ga-abịa ka onye ohi. Otu ugboro ka mkpọtụ ga-ahịọ, mbara igwe efuo, ihe dum ekere eke ga-agba n'ibe n'ibe, nwụrụ ọkụ. Ụwa na ihe niile nọ n'ime ya ga-agba ọkụ. Ebe ọ bụ na ihe dum ga-esi otu agwụ, unu kwesịrị ibi ndụ na-arụghị arụ na ndụ dị nsọ, ebe ọ na-agụ unu oke agụụ n'obi, ka unu na-eche ụbọchị Chineke ahụ na-abịanụ, mgbe mbara igwe ga-efu n'ire ọkụ, ihe niile ekere eke wee gbazee n'okpomọkụ ahụ. Ihe anyị na-eche bụ ihe ahụ ekwere na nkwa, eluigwe ọhụrụ na ụwa ọhụrụ ahụ. Ebe ahụ ga-abụ ụlọ obibi nke ndị ezi omume. Ndị enyi m, ihe a pụtara bụ na ugbu a unu na-eche nche, unu ga-agba mbọ niile unu nwere ike iji bie ndụ na-ebughị ọrụ ma ọ bụ ntọkpọ, ka o wee chọta unu n'udo. Okwu nke oseburu ụwa. Dozierenụ Onyenwe anyị ụzọ, meenụ ka ụzọ ya guzozie, mmadụ niile ga-ahụ nzọpụta Chineke. Onyenwe anyị nọnyere unu. Ihe ọgụgụ nke ya si n'ozi ọma asọ nke Mak dere. Otito dịrị gị, dị na mbido ozi ọma nke Jesu Kristi nwa Chineke. E dere n'akwụkwọ onye amụma Aịzaya sị, lee, aga m ezite onye ozi m ka o bute gị ụzọ, ọ ga-akwadoro gị ụzọ. Otu onu na-akpọ n'ịkpa, kwado n'ụzọ maka Onyenwe anyị, meenụ ka ụzọ ya kwụrụ ọtọ. Ọ bụ otu ahụ ka Jọn omee mmiri Chukwu si pụta n'ime ọzara, na-ekwupụta mmiri Chukwu nchegharị maka mgbaghara njọ. Judia niile
na ndị Jerusalem dum chọrọ ụzọ gakwuru ya. Mgbe ọ na-eme ha mmiri chukwu n'osimiri Jọdan, ha kwupụtara njọ ha. Jọn jiri akpụkpọ ịnyịnya kwa uwe. Nri ọ na-eri bụ ụkpana na mmanụ aṅụ dị n'ọhịa. Mgbe ọ na-ekwu okwu Chukwu, ọ sịrị, "E nwere onye na-eso m n'azụ, onye ahụ ka m ike nke na-etosighị m igbu ikpere n'ala tọpụ eriri akpụkpọ ụkwụ ya. Ejiri mmiri mee unu mmiri chukwu, ma ọ ga-eji mmụọ nsọ eme unu mmiri chukwu." Oziọma nke oseburu ụwa. Ka anyị si n'oziọma a nweta mgbaghara njọ anyị. Mee n'ụzọ nke oseburu ụwa ka o mee gịnị? Ka ọ kwụrụ ọtọ. Ime ụzọ nke oseburu ụwa ka ọ kwụrụ ọtọ. Anyị na-anya abanye Lent, Kọlọgas na-echeji. Before Lent a na-eyi green na-egosi hope, olileanya. Mana abanye Advent, nkwado ọbịa nke onye nwe anyị, abanye yiwe pọpụl unu n'anya, ma kandụl ma akwa dị n'ọlta. Pancha niile echeji eto pọpụl igosi oge ekpere, oge nta anụ ahụ afụfụ na ife ndị ọzọ dị iche iche anyị ga-eme inyere mmadụ aka, mmadụ ibe anyị aka, bụkwa ihe na-emetụtakwa ahụ anyị n'ụzọ pụrụ iche. Ha ncha bụ ihe nkwado. So ncheji niile a, mgbanwe niile a nke anyị na-afụ anya na-egosi ife ụka na-atụ anya n'ime ndị na-eje ụka, mgbanwe ka ime obi na-adị afụ anya, nya change from within. Ụka gara aga, ụka na-asị anyị ka anyị dị njikere, vigilance. Oru n'ụka ọ na-asị anyị ka anyị kwadozie ụzọ nke oseburu ụwa. And ọ mgbe anyị dị njikere ka anyị ji afụ ife ndị kwesịrị na anyị ga-eme, anyị adị eme, ma ọ bụ ife ndị anyị adị eme, anyị kwesịrị ime gịnị? Anyị kwesịrị ime ka ife wee dị mma. Anyị jee n'ife ọgụ nke mgbe anyị afụ Aịzaya biri n'oge ụmụ Izrel nọ n'oke afụfụ, maka na ọ nọ ka Chineke gbakọtara fa azụ, fa nọrọ n'Ezai, nya bụ n'ohu, wee na-asị olee mgbe ka Chineke ga-eme gịnị? Ga-echeta anyị ọzọ. Olee mgbe igbe ohu anyị ga-eme gịnị? Ga-abịa na njedebe. Aịzaya wee na-enyefe okwu nke mgbamume, message of consolation and hope, wee sịfa, neenụ na Chineke unu na-eme gịnị? Na-abịa ịzọpụta unu. Na enwere onu na-eti mkpu n'ọzara wee na-asị, mee n'ụzọ nke oseburu ka o mee gịnị? Ka ọ kwụrụ ọtọ. So ya bụ onye nzọpụta ga-abịa ịzọpụta unu, mana o nwere ife unu ga-eme. Ife unu ga-eme bụ na unu ga-eme gịnị? Unu ga-edozi ụzọ ọ ga-esi mee gịnị? Were abịa. Ọ na otu a na-eme kampen, emegide mechaa ife niile afọ, obodo anọdụ ụfọdụ asị mgbe afọ na anyị tụnyere gị vootu, anọkọtazi ofu mbọsị wee sị na gọvanọ na-abịa ka ọ bịa mata ka unu dị, na ọ ga-emelu unu ife obodo na-eme gịnị? Na-atụ anya. Kedu ife na-eso ya? Ebido preparation, ọkwa ya edozibu ụzọ, ndị na-esi nri a na-esi, ndị na-alụ steji a na-alụ, ndị maikrofon, ihe niile ka adịshọ na gịnị? Obi dị ya mma na ọbịa nụnụ.
ọbịa ọ bụ na ife dị mma owolo obi aṅụrị wee mee gịnị wee mee ife nụnụ wee nye ego nụnụ ego ka eji achụ ego ndị Igbo ka anyị bụ nothing goes for nothing a na-eme ya eme Chineke unu ga-abịa ọ ga-abịa ịzọpụta unu oge igbu ohu unu abịago na njedebe mana o nwere onu na-etikwa mkpu wee na-asị nekwa na ife unu kwesịrị ime gịnị ime mee n'ụzọ nke osogbu ka o mee gịnị ka ọ kwụrụ ọtọ and ife a ga-eme unu ụzọ o si abịa adịrọ mma o nwere ebe ugwu dị nwee ebe onunu mee gịnị dị ebe ugwu dị eme gịnị egbutuo ya ebe onunu dị eme gịnị ekpochie ya ka ụzọ niile wee mee gịnị wee dị larịị andọ ife a na-atụ anya na anyị ga-eme n'oge lenti ya simple message mana o nwere ike o sie ike maka na o nwere ihe maara anyị ahụ anyị nọ na-eme change mgbanwe so na one of the most difficult things in life mgbanwe nchegharị ime ife anya dị emebu mana anyị na-anya anya afụ na Aịzaya na John the Baptist bụ ndị anyị na-enejere anya n'oge nke fa ndị mmadụ na-ebi n'ụdị ọzọ ka ha na-ebi n'olileanya ọbịbịa nke Chineke na-eme ife ndị ọzọ na-adịghị eme na-eme ife bụ uche Chineke and ife afọ Aịzaya mara amụma ọma na ife ọgụ nke mbụ ka Jesu ji wee bido ozi ọma nke tata mee n'ụzọ nke osogbu ka o mee gịnị ka ọ kwụrụ ọtọ a voice crying out in the wilderness anyị werezi oghere tata anyị jụọ onwe anyị kedu ugwu afọ dị na ndụ anyị na-egbochi anyị ife ugwu na-eme bụ na ọ na-abịa n'ọlụ blọkụ gị ịma mfe onye nọ n'ime gịnị n'akụkụ nke ọzọ kedu ihe ndị ahụ na-egbochi anyị ịfụ Chineke ife ndị ahụ anyị na-emegasị na-egbochi anyị ịfụ Chineke ekworo ịkpọ asị omume ruru unyi dị iche iche kedefa ọ ife anyị ga-ajụ onwe anyị taa then this is the time to do what iwepụsịfa ị na-anya parishes na-enwegasị program for confession during this period is a time to go to confession and remove those obstacles. Then o nwere ife bụ ife ndị anyị kwesịrị ime anyị adị eme inyere mmadụ aka ịfụ mmadụ n'anya. All those charitable works of mercy, inwe obi ebere, compassion for our brothers and sisters. This is the time iji wee bido megini mebefa. Jesu hapụrụ okpueze ya wee gbadata maka ọdịmma nke anyị. Kedu ife anyị na-eme iji nye aka wee fụ na ọchịchị nke Chineke afọ Jesu na-eweta na o bido n'ime ndụ m. And then ife ọzọ anyị ga-enekwa anya abụ dịka John the Baptist si wee bụrụ onye bụ ụzọ forerunner wee je kwadobe ụzọ maka ọbịa nke onye nwe anyị, ka anyị onwe anyị kwasi wee nwekwa that responsibility and vocation, ọkpụkpọ oku ijere Chineke ozi, na Jesu ga-abịa n'ezinụlọ gị, na Jesu ga-abịa n'agbata obi gị, na Jesu ga-abịa n'obodo gị, ma ọ bụ ebe ị na-alụ ọlụ. Ọ anyị nwa ga-eme gịnị? Ga-akwado ụzọ. And ikpere Chineke ọ bụghị sọ n'egbugbere ọnụ. Ikpere Chineke bụ n'ime mmụọ na gịnị? N'eziokwu. So the life of John the Baptist abụrụ a challenge to us. Mgbe ndị ọzọ na-ebi ndụ dịka o si wee masịfa, ka John the Baptist rejectly ndụ nke ụwa, ife nke ụwa wee naanị ịkpa, asị na ife ọ na-eri bụ igwurube na gịnị? Mmanụ aṅụ. Asị na isi adịrị ya mma, mana ọ mụ ihe ọ na-eme gịnị? Ọ mụ ife ọ na-eme. Jesu ejikwa n'ụkwụ dịka mmadụ, n'ọnụ dịka mmadụ, na aka dịka mmadụ abịa n'ụbọchị tata. Ndị bụ ụkwụ na anya n'ọnụ Chineke bụ gịnị? Mụ na gị na-abụ.
and o zipụga anyị dịka o si wee zie John the Baptist. So mụ na gị bụ John the Baptist of our time. Amen. Mụ na gị bụ gịnị? John the Baptist of our time. And kedu ife John the Baptist mere? Ọ na-eti mkpu n'ime gịnị? Ime ọzara. Desert bụ na o nwere ife dị na ya. Ine anya n'ụwa taa nọ ka desert. Moral and spiritual decadence. Morally, spiritually, the world is like gịnị? A desert, yearning for water, the living water, which is God himself. And ọmụnwa gị na-abụ bụ onu afọ ga-eti mkpu n'ime ọzara wee na-asị mee na ụzọ nke osebụa ka o mee gịnị? Ka ọ kwụrụ ọtọ. Anyị adị ready to do that. Ọ ya kpatara Peter n'ife ọgụ nke mbụ ji wee na-asị anyị ka ọ ghara inwe ife ọzọ na-echu anyị ụla na-abụrọ gịnị? Ime uche Chineke. Praise the Lord. Ka ọ ghara inwe ihe ọzọ na-echu anyị ụla na-abụrọ gịnị? Ime uche Chineke. In all things, n'ife niile, like Jesus Christ, let thy will be done. So ụmụnne nna Chineke, ka anyị yọọ Chukwu na aja misa ka o nyere anyị aka ka anyị nwee ike inebanye anya n'ime mmụọ anyị wee mata ife ndị ahụ a na-akpọ anyị oku tata. Onunu dị n'ime obi anyị ka anyị kpochie ya. Ugwu dị n'ime obi anyị ka anyị mee gịnị? Ka anyị gbutuo ya. Ka anyị wee nwekwazi ike ịmata ọrụ dịla anyị dị ka John the Baptist of our time. So that n'okwu ọnụ na n'omume ka anyị nwee ike na-agbasa ozi nke olileanya, message of hope and consolation to our people, to our family members, to our neighborhood, ebe anyị na-alụ ọrụ na Chineke na-abịa, and ọ na-abịa ngwa ngwa ka mmadụ niile wee mee gịnị? Wee dị nkwadobe, nwee nzọpụta site na Kristi dị nwe n'anyị. Udo dịrị unu. Ka anyị kwụrụ ọtọ kwupụta okwukwe anyị. Ekwe n'otu Chineke, nna ji ike niile, onye mere n'igwe na ala na ihe dum a na-ahụ anya na ndị anaghị ahụ anya, ya na otu onye nwe anyị Jesu Kristi, so otu nwa Chineke mụrụ, nna mụrụ tupu ụwa atọ ụwa niile, Chukwu si na Chukwu, ihe si na ihe, ezi Chukwu si na ezi Chukwu, mụrụ ya amụ, emeghị eme, ya na nna bụ otu ihe a ji bụrụ Chukwu, onye si na ya mee ihe dum, onye maka ihe anyị bụ mmadụ na maka ihe nzọpụta anyị si n'eluigwe gbadata, o were ahụ na Virgin Maria site na mmụọ nsọ, ọ bụrụ mmadụ, abịa kpọgbuo ya n'obe n'ihi anyị n'oge ọchịchị Pontius Pilate, ọ taa ahụhụ, ọ nwụọ, enie ya, n'obite n'ụbọchị nke atọ ka akwụkwọ nsọ si kwu, ọ rọgoo n'eluigwe na ọ n'aka nri na ma ọ ga-abịaghachi ọzọ n'ebe ya ikpe ndị dị ndụ na ndị nwụrụ anwụ ikpe, ọchị ya na-enweghị njedebe. Ekwe na mmụọ nsọ, onye nwe anyị na-enye ndụ, onye si na nna na nwa pụta, onye a na-esekpuru na-etokọdo ya na nna na nwa, onye si na ndị amụma kwuo okwu. Ekwe n'otu nzukọ nsọ Katọlik na Apọstọlik, ekwupụta m otu baptizim nke mgbaghara njọ. Ana m atụ anya mbilite n'ọnwụ ndị nwụrụ anwụ na ndụ ụwa ga-abịanụ. Amen. Ekpere nke ndị kwerenụ. Mmadụ ịtọ welite ọnụ n'afọ anyị niile wee chee mkpa anyị n'iru Chineke. Chineke nna pụrụ ime ife niile, tata site n'ọnụ Jọn wee gwapụta anyị ọrụ dịla anyị dị ka ndị ga-eso kwado ọbịa nke onye nzọpụta, malite n'ime ndụ anyị na n'etiti ebe ndị ọzọ anyị nọgasị. Anyị na-ayọ maka mkpa dị iche iche
ka nke arụ ka nke eburobịa ọkachasị ndị a ga-enyere anyị aka ịlụ ọrụ n'ụwa zuo oku nke ịkpọrọ anyị. Ekpere. Onye mere n'igwe na ala, nna anyị nụrụ arịrịọ anyị. Dịwa na anyị nụrụ arịrịọ anyị. Dịwa na anyị nụrụ arịrịọ anyị. Ka anyị chetazie ndị intentions ndị edepụtara anyị na bulletin maka ezumike mkpụrụ obi Emmanuel Okeke. Mkpụrụ obi ya ka mkpụrụ obi Nnekwen gara aga site n'ebere nke ejikwa ozi ike na ndokwa. Anyị na-ayọkwazị maka ngọzi nke Chineke na uju n'isi Igbo Community nke San Fortunata, na-ayọkwazị odudu na nchekwaba Chineke n'isi Chibụzọ Nweke na ezinụlọ ya. Ka anyị netazi isi tinyekwuzi ya mkpa ndị ọzọ anyị bụ n'uche. Chineke nna pụrụ ime ife niile, na ọnụ arịrịọ na ekpere nke anyị bụ ụmụ gị na-ebute n'iru gị, mere anyị ihe niile nke anyị ji ume a na-arịọ si na ayọ nke Maria dị nsọ na Fortunata dị nsọ, nyere anyị karịa ka anyị yọrọ gị site na Kristi dị nwe anyị. Amen.
Sobanụ ụmụnna m ka aja mụ na unu na-achụrụ ego asọ Chineke dị ike niile ịnara nụ onye nwe anyị nara aja n'aka gị maka ote na ebe afọ ya maka ọdịmma nke anyị na nke otu nsọ ịdị asọ. Onye nwe anyị na-arịọ gị nara aja na ekpere nke anyị ji ume a na-ehunyere gị. Ewepụ gị onwe gị ihe anyị pụrụ ime, biko were obiọma gị gbata ọsọ chekwaba anyị site na Kristi dị nwanne anyị. Amen. Onye nwe anyị nọnyere unu, welite n'obi enu ka anyị ndị nwanne Chukwu anyị ekene. O kwesịrị ezi bụrụkwa ihe ziri ezi na-azọ ndụ na anyị ga-enye gị ekene oge niile na ebe niile. O nna dị nsọ, Chineke dị ike niile, onye dị ụwa tụ ụwa site na Kristi dị nwanne anyị, onye juru umeala bịa n'ụwa n'ụdị mmadụ, bịa mejuo nkwa ikwere mgbe ochie, wee meghere anyị ụzọ nzọpụta ebe n'oge dị ugbu a. Anyị nọ na-eche nche na-atụ anya mgbe ya bụ Kristi ga-abịa ọzọ n'ebe ya, bịa wetara anyị mgbapụta anụ ikwere anyị na nkwa. N'ihi nke a, anyị na-eso igwe ndị mama niile nke n'igwe na-etebego oge niile n'ukwe na-ekwe anyị na-arịọpụta onye ndị a site n'ịkwasara mmụọ gị ka ha wee ghọrọ anyị ahụ na ọbara nke onye nwe anyị Jesu Kristi, onye bịara tupu edunye n'ọnwụ ka o jiri aka ya wee nara, were achịcha nye gị ekene na otito, nyawa ya nye ya ụmụazụ ya sị, nnaranụ nke a, rienụ ya unu niile, nke a bụ ahụ m nke a ga-eduru nye maka unu. Otu akwa ka o si mee mgbe ha richara nri anyasị, o buru iko mmanya, nyekwa gị ekene na otito, onye ya ụmụazụ ya sị, nnaranụ nke a, ṅụọnụ ya unu niile, nke a bụ iko nke ọbara m nke ọgba ndụ ọhụrụ dị ebe a ga-agba ya n'ihi unu na n'ihi mmadụ niile ka e wee gbaghara njọ. Na-emenụ nke a na ncheta nke m. Ka anyị kwupụta n'ife omi nke okwukwe anyị na-eme ugbu a. Anyị na-ekwupụta ọnwụ gị, na-egosikwa mmalite n'ọnwụ gị, o Kristi, wee ruo mgbe ị ga-abịa ọzọ. Nna, na ncheta nke ọnwụ na mmalite n'ọnwụ nke nwa gị, anyị ebunye gị achịcha nke ndụ na iko nke nzọpụta. Anyị na-ekene gị n'ihi na ikwere ka anyị dị mma ikwuru n'ihu gị na-efe gị. Anyị ji ume a na-arịọ ka anyị nnata ahụ na ọbara Kristi bụrụ otu si na njikọ nke mmụọ nsọ. Nna, cheta nzukọ ị gazuru ụwa niile, mee ka ịhụnanya gị jupụta ya. Gọzie popu anyị bụ Francis, bishọp anyị bụ Robert, na ndị ofu ọta gị niile. Chetakwa ụmụnna anyị ndị ji okwu wee gaa n'ezumike nke ọnwụ. Kpọbata ha na ndị ọzọ niile nwụrụ anwụ n'ihe nke ebe gị. Biko mere anyị niile ebere ka anyị soro Weji Maria dị ngọzi, nne nke Chukwu, Josef dị asọ bụ di ya, ndị apọstụl na ndị nsọ gị niile, Fọchunata dị nsọ, ndị mere uche gị na oweketa ndụ ebe ka anyị sorokwa ha na-eto gị na-edo gị ebube site na Jesu Kristi nwa gị. Ihe niile kere eke na-eso onye bụ Kristi,
na-esikwa n'ime ya na n'aka ya na ịdịkọ n'otu nke mmụọ nsọ na-enye gị bụ Chukwu nna ji ike niile nsọpụrụ na otito niile site n'ụwa tụ ụwa niile. Ụmụnna, ka anyị were ekpere na onye nzọpụta anyị kụziri anyị wee kpọkuo Chukwu nna na anyị nọ n'eluigwe, otu duru aha gị, ọchịchị gị bịa, ga-eme uche gị n'ụwa dịka esi eme ya n'eluigwe. Nye anyị tata nri nke ụbọchị anyị, gbaghara anyị mmehie anyị ga dịka anyị si gbaghara mehiere anyị, ekwela ka anyị kwenye na-aranye. Zọpụta anyị, anyị na-arịọ gị, o Osebụa na-ajụ ihe niile, were ebere nye udo n'oge nke anyị si n'inye aka ebere gị, ka a zọpụta anyị na njọ oge niile, anyị wegba na nsogbu niile, were nchekwa dị nsọ na-atọ maka mbịaghachi nke nzọpụta anyị, Jesu Kristi. Onye nwe anyị Jesu Kristi, egwa ndị apọstụl gị, udo ka nna hapụrụ unu, udo nke m ka m na-enye unu. Enekwana ya na njọ anyị, kama nekwasị anyị n'okwukwe nke nzukọ gị. Nye udo na-edịkọ n'otu mgbe niile ka uche gị siri chọọ, gị bụ dị ndụ na-achị ebe ebe. Udo nke Osebụa dịrị unu mgbe niile. Ka anyị nyerịta n'onwe anyị ekele nke udo. Jesu Kristi na-ekpochapụ njọ nke ụwa, ha nwere isi ọma bụ ndị akpọ n'oriri nke nwa atụrụ Chineke, n'inwenụ egosira nke ịbata n'ụlọ ma pụrụ asụsụ na mkpụrụ ya. The angel Gabriel from heaven came, his wings uplifted, his eyes
slain. All hail, said he, to meek and lowly Mary, most highly favored Lady, Gloria. I come from heaven to tell the lost decree. A blessed Virgin Mother you shall be. Your son shall be Emmanuel, was he has foretold. Most highly favored Lady, Gloria. Then gentle Mary meekly bowed her head. To me behalf it pleased God, she said, my soul shall loud and magnify his holy name. Most highly favored Lady, Gloria.
Ka anyị rịọ arịrịọ. Onye nwe anyị, ijiri na nri nke eluigwe nyejuo anyị afọ, biko anyị ji umeala arịọ gị ka anyị site n'iketa oke n'ihe omimi nke a mụta iji amamihe na-eso ihe nke ụwa bịakwa jidesie aka ike n'ihe nke eluigwe site na Kristi dị nwe anyị. Amen. Ka anyị nọrọ anyị. Otuto dịrị Jesu. Otuto dịrị Jesu. Second collection. Chukwu n'ọgaza, Boya Chukwu n'ọgaza ekpere, Mesaya n'obiọma. Boya Chukwu n'ọga, Boya zagi. Boya Chukwu n'ọgaza n'ekpere, Mesaya n'obiọma. Boya Chukwu n'ọgaza. Boya Chukwu mo, Boya Chukwu mo, Boya Chukwu n'ọgaza n'ekpere, Mesaya n'obiọma. Boya Chukwu n'ọga, Boya zagi. Boya Chukwu n'ọgaza. Boya Mesaya n'obiọma. Boya Chukwu n'ọgaza. Otuto dịrị Jesu. Ihe awọkwa si na parish. The rosary is prayed every Sunday right after the 9:15 a.m. Mass in Spanish. You are welcome to join. We still have Christmas trees. If you would like to dedicate to your loved ones, living or deceased, please complete the form found in the bulletin. The donation is $30. Thank you. Please support our giving trees. This year we are donating toys and gift cards to Catholic Charities Santa's Toy Shop, which is a model that provides needy parents with the dignity to choose appropriate gifts for their children. Please take a paper ornament and buy the gift described on it. Please bring new items only, unwrapped, with a paper tag and place them beside the altar. Thank you. This announcement, I go here Christmas season Jibia. Or most of us understand what that means, but I've been looking around. Usually, when a paper na doing a trees in there. You know, you take one of them, open it, whatever you see there, you can buy that gift item. The adotee here for the parish, you know, to give to the needy. On December 12th, we celebrate the Virgin of Guadalupe. We invite everyone to join this celebration, and we will start with the Rosary at 7 p.m., followed by Mass. You are welcome to join. Advent confessions will be on Monday, December 18th, from 4 p.m. to 8 p.m. in the church. December 18th. Congratulations to Pauline Adu for her commendable academic performance and for achieving her honor roll status at Francis High School.
Otodiri Jesu. Biko, ka m were ohere ekele ndị St. Fortunata community for our last Sunday's Christmas party. Please let us give Otodiri Jesu. That last Sunday, I learned a whole lot from what we did. First of all, I believe that we all had fun, whether umuaka maundoki. But I learned something else that is so important. We have always left them behind, and we want them. But we always left them behind. So last Sunday, enjoy. I hope somebody will forward that video. Onye that video clip, please forward it, give it to our PRO to forward it to us. How all the kids got involved. They cannot dance that. So I make a lechugu that we find a way to engage our children, how we're part of what we are doing. And one thing on the community, and please, these days, there's a reason we come here. We are a community coming from different areas of New York City and the environment. And the reason I have a church in Nagarulanye, now be here, all to get together and to commune with each other. The way I nation, I say, Okwamba nachi nolu, I got our own. I want to ask everybody here. Before, I had a registration to know who are our members. We no longer do it because the community decide on that. Until we change that, that continues to stand. But Iuronye community, Nabia Church, we want you to participate in what we are doing. That's the way we know who is our member, who is still coming here. Because during this time, I and the rest of Ndunu Dirozi will make sure that everybody is treated equally. Everybody equally. The other person. But we are going to base it on the fact that we know that you are with us. Oftentimes, when the Nabia church here, once, half, we don't see them again. And when we hear many, I say, oh, then we're Nabia church here. Please, we want you to play a role and participate in what you are doing in your own little way. And when need for the community, we will all be there for you. As far as I'm concerned, everybody will be treated the same way. So how do you participate? First of all, in Abia church here, make sure you take a form that bulletin not there. Fill it out to give to the parish. Most of us in Abia here, put it in the envelope that they will send to you. That makes you a member of this parish. And when anything or any need or anything, they know you are a member because that envelope shows that you've been participating in the church and the parish activities. So please do that if you haven't done that. And then our secretary will be, what we did the last time, which was wonderful, our secretary has a list. That list will be maintained. It's part of how we know who is our member. Your participation, no registration, but your participation. There one. And when they or week here their birthday celebration. Birthdays, any birthday celebration? No, this Christmas period. Okay. What about anniversary? Any anniversaries? All right. Is there anyone that is visiting or worshiping with us for the first time? If there is, please stand up. All right. Yes. Oh, okay.
Please step forward. Please, gwa anyị onye wo ebe isi bịa and whether you are staying around or just visiting to live. Ndewo, aha m bụ Nonye Okore, esi m Atlanta, be here for some time, but by His grace, I'm not ọdụ ebe a, so nga na-abịa ụka ebe a. Thank you. Welcome in the name of the Lord. Grace. You are welcome in the name of the Lord. We can see we love you in the glory of the Lord. You are welcome in the name of the Lord. Ka anyị kwụrụ ọtọ. Enyemaka dị n'afọ Onyenwe anyị. Onye kere n'igwe n'ala. Osebo anụrụ arịrịọ anyị. Ka mkpu akwa ruo gị ntị. Onyenwe anyị nọnyere unu. Nọnyekwara mmụọ gị. Chineke nna pụrụ ime ife niile anyị na-ekene gị n'ọgọ na afọ ọma gị n'ebe anyị nọ. N'ụzọ pụrụ iche na imere ka anyị dị ndụ na ana ndị dị ndụ n'ụbọchị tata. Anyị na-asị ka ị nara ekene ji ama ikpe isi ya na mbunye n'ebe ebe n'aha Jizọs. Onye nwe Chineke n'ụzọ pụrụ iche n'ụbọchị tata anyị nọ n'ụlọ nsọ gị wee na-anaba n'etiti anyị. Grace onye si Atlanta wee bịa ịnọnyere anyị ebe a wee bịa sorokwazi anyị wee chụọ àjà n'ụlọ nsọ gị mana ọkwazi ya na-ekwu na ya ga na-abịa iso na-achụnyere gị àjà. Anyị na-ayọ ka ị gọzie ya, gọzie bụ n'uche ya o ji wee bịa n'ebe nụnwa. Onye nwe Chineke gọzie ezinụlọ ya, buoro ụzọ kpere ya azụ, chekwaba ya n'aka ajọ mmụọ, chekwaba ya n'aka ajọ mmadụ. Ekwekwana ka ngụ ji eko ka n'ahịa ya, kama mgbe abụna mgbe ka ị na-abanyere ya amara n'elu amara, ngọzi n'elu ngọzi, aganiru n'elu aganiru, ahụike n'elu ahụike. O fesịa gị nke ọma n'ụwa, mekwazi ka anyị niile fụ gị iru n'iru naanị eze gị site na Kristi dị nwe n'anyị. Amen. Ka Chineke jike niile gọzie, chekwaa ma nọnyere gị mgbe niile na ezinụlọ gị n'afa Nna na Nwa na Mmụọ Nsọ. Thank you. Biko, taa wụ second Sunday of the month mgbe ndị ụka ji anara ngozi. Ndị nna ji anara ngozi. Biko, ndị nna step on forward ka anyị nara ngozi. Ndị kwaya, ndị nne. Aga m atụrụ Chineke mma onye nwanyị. Aga m atụrụ Chineke mma onye nwanyị. Anyị na-atụrụ Chineke mma onye nwanyị. Anyị na-atụrụ Chineke mma onye nwanyị. Mama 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 aga m atụrụ Chineke onye nwanyị. Anyị na-atụrụ Chineke mama onye nwanyị ime. Aga m atụrụ Chineke mama onye nwanyị ime. Aga m atụrụ Chineke mama onye nwanyị imela. Enyemaka dị n'afọ Onyenwe anyị. Osebo anụrụ arịrịọ anyị. Onyenwe anyị nọnyere unu. Chineke pụrụ ime ife niile, anyị ekene gị ọzọ n'ihe ọma ị na-eme na ndụ anyị. N'ụzọ pụrụ iche ka anyị na-ekene gị maka onyinye nke ndị nna n'etiti anyị na ezinụlọ dị iche iche.
anyị na-asị ka ị nara ekene n'isi ha n'aha Jizọs. Onye nwe Chineke, anyị wee na-ayọ ngọzi gị n'isi ha, gbatịa aka gị dị nsọ ka ị gọzie ha, gọzie ndị nwunye ha, gọzie ụmụaka ha, gọzie aka ọlụ ha. Anyị na-ayọ amara gị na amamihe gị n'isi ha dịka ị nyere eze Solomon, ka ha wee were ya na-alụ ọrụ inekọta ezinụlọ dakwasị ha n'aka anya. Onye nwe Chineke, ebe ha si enweta ihe ha ji enekọta ezinụlọ ha, anyị na-ayọ ka ịmụbaa ya ka ọ na-aga n'iru, nye ike nke obi ka nke anụ ahụ, nye ha ahụike. Onye nwe Chineke, ọ kachasị mmụọ iji fe gị ọfụma n'ụwa tọrọ ụmụ ha na ndị nwunye ha ezi ụkpụrụ, ka ọ ga-aba ịgbasa ọsọ ndụ n'ụwa, ka anyị niile nwee ike ịbata n'anyị eze gị si na Kristi dị nwe n'anyị. Ka Chineke jike niile gọzie, chukwu ma nọnyere unu mgbe niile n'aha Nna na Nwa na Mmụọ Nsọ. Otodiri Jesu. Biko enwere something about our party. Achọrọ m ime ka unu mara na our financial secretary atabulate yala our social director atabulate everything that we did. Were hụọ ya ma mee mgbakọ na mwepụ nọ n'yani. It is our policy that everybody will be informed of everything that we do and how we did it and the outcome of it. So, I forward the thing to our PRO to forward to the forum so that everybody will see how we did, and that we did very well. Otodiri Jesu. Merry Christmas in advance. Otodiri Jesu. Ankene unu niile maka ịbịa sonye na Jamisa n'agbanyeghị mmiri na-eso eri ụnyaahụ ruo taa. Fancha bụ aja anyị na-achụ maka okwukwe anyị nwere na Chineke, na-asị ka ọ bụrụ mkpụrụ anyị kụnye n'ugbo Chineke ga-amụtara anyị mkpụrụ mmaju kwuru mmaju n'aha Jizọs. Anyị ekele onye isi anyị na o si elekọta ihe niile anya, anụgo nke o si kwu na mmechi afọ emere n'ụka gara aga gara nke ọma. So abịara ụlọ m mana ihe meziri na bụ unu na-ekuzi ukwu, ana m ekuru nke m. So anyị na-ekene unu niile maka na ogirigiri bụ ugwu eze. Dịka ọ na-ekwu participation matters. Ọ bụ ọjọọ idenye afọ na ndị mmadụ na-eme na ife na-aga n'iru. So anyị na-ekene unu ndị na-agba mbọ, ndị anaghị agba mbọ wee nyere ndị ọzọ anya wee na-eme. Ndị na-asa abụmasị anyị na-ekene unu daalụ nụ pazuru ịnọta ata ekene dịrị Chukwu. Ndị music anyị na-ekene unu daalụ nụ. Ndị chọọchị wọdụ na anyị kenekwara unu maka na na-ekelezi anyị niile n'ọyọ na-asị na ọ ga-adịrị anyị mma n'aha Jizọs. Ana m asị unu happy Christmas. So ife anyị ji onwe anyị ụgwọ ekpere ka anyị nwee ike gbaa Krismas nke ọma, gbaa ha ọfụ nke ọma site na Kristi onye nwe anyị. Amen. Unu kwụrụzikwa ọtọ, anyị agbasa. Onye nwe anyị nọnyere unu. Ka Chukwu jike niile gọzie unu, Nna na Nwa na Mmụọ Nsọ. Amanụ misa gwụsị.
atonement for sin, and opened the life gate that all may go in. Praise the Lord, praise the Lord, let the earth hear his voice. Praise the Lord, praise the Lord, people rejoice. Oh, come to the Father through Jesus the Son.